Urugono. And if you come Monday, no Puma. When you make Roma, the Buddha, see, I didn't coach it. Nagani, you go back to one pocket. Where can it is that? And I think I did. And I'm good. Eze-Ana Ugochitubelu. Welcome, man, oraifite. You got it. Odinana bụ eziokwu. Odinana bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ na abalị ọ nọ na nkuzi. Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye mmanya ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye mmanya ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochitubelu ga-adị. Ugochitubelu temple, ọ ya adị. Maka na eziokwu anwa chacha ndị ụka eriga anyị fọnda mba gị ndị oche eri anyị fọnda mba gị fọdụ asịkala aka ụgọrị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa okpuru ụka bịakwa. Manu Ugochitubelu ekweghị ekwe, Eze-Ana sị na ọma mmere, ọdịnala ọmanwụ chacha, oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkuzi, Chukwu abịa ma gbaa gị ume, ọdịnala ya dị. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na-anọ n'isi ya. Maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ na soshal midia. Afa m bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi rụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry. Bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata isiokwu anyị ji bịa bụ ihe niile ị kwesịrị ịma gbasara ọjị, nzu, edo na ihe ndị ọzọ, akụrụngwa ndị ọzọ eji agụ mmụọ n'ọdịnala Igbo. Ọnya bụ ihe a chọrọ ka anyị kọwalụ nke o wuo anya ọfụma. Ya bụ gee ntị ma gee ntị nke ọma. Mana bifo anyị gaba n'iru, o nwere ihe dị mkpa, ọkwa dị mkpa anyị chọrọ ka anyị maalụ gị. Ọ bụrụ na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Ọktoba ka na-aga n'iru, anyị ga-achịkọta ya ụbọchị ikpeazụ nke ọnwa Ọktoba. Ụbọchị ikpeazụ ọnwa Ọktoba ka anyị ga-achịkọta ya bụ aja nke ọnwa. So ọ bụrụ na isonye na ya bụ aja ụbọchị ikpeazụ ọnwa ka ihe enwetakwa ihe onyonyo etu anyị si wee chịkọta ya. Mana maka gị bụ onye ọfụ iche isonye na aja aja mbunye na aja ịpụta ihe, aja esigoro na ya bunye ọtụtụ ndị mmadụ elu. Ndị mmadụ na-esonyekwa na aja all over the world. Anyị anaghị eshow testimony na social media maka na ọ dịrọ necessary, ọ bụrụ ha ji maka ebe. Mana I can tell you na ike dị na aja a na-achụ n'Igbo. Ihe ị ga-eme ka i wee sonye na aja nke ọnwa Ọktoba ma ọ bụ nke ọnwa Nọvemba, ndị mmadụ ebukubego. Fatọ ngwere ndị buku throughout the year. Yes, n'ọnwa na-abịanụ ka ọ ga-eme exactly 2 years anyị bidoro ya. And I can tell you, onwe ndị na-eso na ya bụ aja since that time ruo now.
ọ bụrụ na ha anaghị afụ uru dị na ha ma na-esonye na ha nke a bụ nke bụ eziokwu. Na ọ bụrụ na ị chọrọ isonye ya, ihe ị ga-eme wee forward ya 3 prayer request. You make a donation token to the account number. A chat is na WhatsApp. I want other details I need it from you in order to book. WhatsApp number ga-eji nweta m bụ ọ bụrụ na enwere ike ịkpọ ya akpọ ma ọ send ya message. Ọ bụrụ na m anọrọ available ipick ya call, my PA will pick it. 0813 82 43 871. I repeat, 0813 82 43 871. Then ka ọzọ dị mkpa bụ ọ bụrụ na ị na-esonyela anyị na-anụ olu m from Eziokwu TV. Ọ bụrụ na ị chọrọ ịnụ nkụzi ọzọ ma ọ bụ na ị chọrọ ịnụ nkụzi dị iche iche anyị na-ekụzi n'ọdịnala Igbo kwa ụbọchị, jee na my YouTube channel. Anyị nwere over 1000 lectures nkụzi anyị kụzigo for years. So ọ bụrụ na ije ebe anwa, afọ ị ga-eji nweta na YouTube bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu oraifite, ya ka ị ga-eji nweta na YouTube. Ọ bụrụkwa asị na ị na-awọchị m site n'Eziokwu TV, mana onwe Nollywood movie ọbụla ịwọchị n'Eziokwu TV a bụ English, jee na Ugochitubelu movie productions, ị ga-awọchị anya movie ọzọ. Ọ bụrụ na anyanwụ movie ịwọchị bụ Igbo movie, jee n'Eziokwu TV Nollywood movies na YouTube wọchị ya. Ka bụ ọkwanye mkpa. Den ka anyị gabazie n'iru, ị na-anụ olu m na-agbasi ya, na-agwa ndị mmadụ ebe ha ga-amata ihe ọbụla bụ ihe na-agbagwoju gị anya gbasara ọdịnala Igbo. Ka anyị gabazie n'iru. Gịnị ka anyị ji maka ya wee bịa ka m gosi gị ya? Maka na ọ na-aba na-egosi nwata awọ n'ikpe okwute. Ndị Igbo si na a na-egosi nwata awọ n'ikpe okwute, a na-emetụrụ ya aka maka na awọ n'okwute yiri. So ama nnọọ nwere ụfọdụ ndị Igbo afụchabere ihe niile nji n'aka. Nwere ndị bụ taa izi ha na-afịa. Nke a bụ ọjị Igbo. Ọjị abụ ọjị gbara ịnọ. Yes, ma akụwara ihe gbasara ọjị. Ihe abụ ọjị, ọ sacred fruit eji aya ayịyọ. Maka na ndị Igbo tụrụ ilu si na ọ na-abụ ejide ọjị n'aka nwụkwara ndị mmụọ egere ntị. It tracks the beans, yes, to listen. Nke a bụ nzu. Ndị Igbo na-atụ ilu si na aka mara nzu ama ama na-atụ unyi. Maka na nzu bụ purity, nzu bụ ihe ọma. Nzu onye fọrọ bụ onyinye Chukwu nyere mmadụ. Ka ebe esi enweta nzu a na-enweta nzu a site na mmiri. Yes, nzu a nwere, ọ na-abịa in so many shape. Originally nwere shape, ọ aka ọrụ mmadụ meziri ya ọ ga-etu onwe shape, mana mma abịa na ka kụwara ya ọfụma. Nke a bụ edo eji ekwubi okwu. Ihe na-anụ ka mmadụ si edo ka o doro. Yes, edo dị ya. Ụzọ ihe taa na nkwụ ọkụ eji apụ elevation bụ ihe ndị Igbo ejiri egwu Igbo spirituality. In fact, call them sacramentals. Yes, ị mara etu anwa ndị ụka ọbịa si wee nwee ma other things akpọ sacramentals, including in the Bible, the hymns, the rosary, the medals, the scapular of this world, and the rest of them. They are all called sacramentals, including the meaning of ọdịnala Igbo nwere sacramental mgbe gboo before ndị ụka ọbịa abịa. Ya ka nchọ ka nkọwalụ gị, gee ntị, maka na what you don't know is only a mystery to you and not to all. Yes, mana achọrọ m ka let the bandage in your eyes, let the bandage fall, so that you will understand the mystery and understand how things work. Let me tell you one thing you know in creation is if you understand how things work, you will know how you can key in to be able to maximize the gain that nature brings. Akọwagoro m gị na nkụzi ọdịnala Igbo, o nwere ihe ga-emekata n'ụwa spirituality ọsọ ya bụrụ ị ga-abụ ịpractice ya, ị ga-esi n'elu dara gị na ọ dịrọ possible. Mana ihe spirituality ga-eme na ọ bụrụ na ịghọta the principles of natural laws, ịghọta the principles of how things work, then ị mara how to apply them, how to position yourself
Yes, I remember during my youthful age when I used to play football. Now, Mado, who a gold um, striker, knows how to score goal. You must understand perfectly how to position yourself. Positioning, yes. If you have the ability to calculate very well and position yourself very well, always position yourself in advantage position against your opponent. Onye abụna ị ga-afụ and a striker or dey stress much. Ihe ọ need we position onwe once elere that pass toward that SMS ihe ọ ga-eme ọ tapụ na go. O nwere stress o stress. O nwere ike onye stress retere nwere ike ịbụ a midfielder. O stress ya mana ya position well. A pass ya re to tapụ na net. O go. So etu aka life dị. O nwere ndị ya bụ ịbịa n'anya n'ụwa. Ọ dị ka asị na ihe na-agara ha ọfụma. Ihe bụ isiokwu o ji agara ha bụ na they position themselves very well. Ndị ọzọ wee kene stress themselves too much, but o position n'onwe ya ọ bịa na-eto ifu ọ na-enwe result. All because the person understand perfectly how things work. And ọnya mere o ji abụ gọvanọ ọ na-position onwe at the right place maka na ọ ghọtara etu ihe si alụ ọrụ wee nwee ike mara ebe ọ ga na-edebe onwe ya. Ihe m na-achọ ịkọwalụ gị bụ if you like, kill yourself. If you like, you do 60 days and 60 nights. You can never wake up and see money. Also, under the name of Jesus, but you have anything in the room. But what keep that on a fuego? Not possible. So, I'm not mad at saying, they get very miracle money, more Arabic money, or they are no boss. You don't know where they go. The person is just fooling you. You know, they make it the more you look, the less you see. Because that thing on the American abroad how things work, for natural norms. In fact, I want that thing on our table, they may exist. Can you hold you need their money? Why can't the man in a beer? They work with ego and abia on our mansions. I want to go near, wouldn't look big man. I saw no spiritual money go to mansions. So they have so much can give details. But then I check all again. Man, all they got how things work. Mmadụ ama eji ụdị ihe dị etu a wee sa gị isi karịa maka na ị na-eche na ihe adịrọ possible dị possible. Then ihe na-achọkọwara gịta gbasara ọjị ọdịnala Igbo and onye ọ bụ the basic. Ọ bụrụ na ịchịghata n'ọdịnala Igbo, the basic thing ị ga-amagoro bụ how to engage yourself in spiritual exercise. Very important. Spiritual exercise and the akụrụngwa, the items they are in. Onya but an world religions. One world religion they joke with their sacred items. Or call it sacramentals. No world religion jokes with theirs. You is it the Christian? They don't joke with whatever they believe that is considered as a sacred thing. But you know that apron the Lord choosing people nobody wear. They don't joke with it. They can even die because of it if you want to abuse that apron. Not to talk of Bible. If they can talk to about their chaplet, the crucifix, the blessed sacrament, and rest of them, all those things, they can't joke with it. Or is it Munna they can't joke with Quran and go scot free. Is it all world over? What is sacred items? Now, Managi won't Igbo, you want to know they had a exist before Daniel. Yes, Odinana they get them banning as long as he boni was on certain basic things he needed. And then I won't Igbo, go on and such like a horror where what I don't win. God loves us so much. Yes. So, agent I ought to hear the teacher, Maka, but I, agent will tell more. Mana o wutere m na ọtụtụ ndị mmadụ amaghị onwe ihe ndị a na-eme exist. Ya ka anyị ji beta. Ihe a bụ ọjị. This is our cola. This cola anyị na-afụ abụrụ man-made. Ndị Igbo etetara n'ụlọ apụta n'ala Igbo na-afụ ọjị. Mmadụ na ọjị bụ ihe eji ekpe ekpere. Mmadụ na ọjị bụ on his own, ọjị on his own attract the spirits. Naka ndị Igbo ji tụọrọ unu ilu si na na-ejide ọjị n'aka etu a ndị Igbo jidere na okenye chi ịgụ ọjị o jidere na ọjị n'aka ihe izu ọ ga-eme
sị na o jide ọjị n'aka kwuo ụkwara ndị mmụọ eme gịnị egeme ntị biko na amagoro onwe ihe ọ chọrọ ikwu. Ọjị bụ mbụ na mbụ ihe ọsọ ya bụ na ihe a na-enye mmụọ, ị ga-eburu ụzọ attack them with kola. I can tell you na ọ bụrụ na ngọwa gị testimony ihe ọjị a simple ọjị a ihe ọ na-eme dị too much. Sịsọ ihe ihe na-agbagharịrị from pillar to post, from one ministry to another, from one dibia or spiritualist to another, can actually be solved by just ịda awa ọjị, ịda eme ọjị na-awapụ ụmụ mmụọ ọjị, maka na nke ọbụla mmụọ a na-eri n'ụwa a ga-ebido ụzọ warịa ọjị. Ọjị ya ifuru owu ejighị ebu ma si ejide dike. Ọjị ya ifuru onwere omenala Igbo ọbụla a na-eme ha n'Igbo na-ebu ụzọ breki kolanọt, maka na na-ahapụ isi aka wee na-agba ụrịọ, adị ahapụ isi na-agwọrọ ike ajụ, ejighị ebu ma si ejide dike. So mana ọtụtụ ndị mmadụ aghọtara uru ọjị bara, maka na ndị ụka bịara rie anyị front and back, demonize everything concerning our spirituality, and that is the cause problem ndị mmadụ na-enwe. Ọnya bụ malite ihe mgbu ndị be anyị. Ọjị efuru bụ ihe Chukwu Okike, and the mystery of kola nut all the too numerous to mention, mana mma chịkọwara gị ọtụtụ ihe. Ọjị efuru bụ sacred items ị nwere ike ịda afụ na nlọ. Ọjị efuru na-agbụ something dị very unique. Onwere nọmba ọ dị agbafọ, onwere nọmba ọjị adị agbafọ. Enwere ọjị ọ dị n'ụdị dị iche iche. Enwere ọjị a na-akpọ ọjị ogbu. Ọjị ogbu ya bụ na onwere any lobes at all. Yes, na ọnọdụ ka one. Enwere ọjị gbara ịbụa. Ọjị gbara ịbụa bụ ọjị ana adị atị ata. Ọjị na-abụ eji alụ ọrụ mmụọ ma ọ bụ na-awachara ya wụsara ya maka na ana bụ isi mmụọ. Ọjị gbara ịtọ bụ ọjị ikenga. Ọ bụrụ mmadụ niile na-atọ ọjị ikenga, ọ dịpendị etu esi kwado. Ọ bụrụkwana mmadụ niile na-abụ ha wa ọjị ikenga ha na mmadụ ata ya maka ọnụ ikenga gị. Ụmụ onye ya ọwa ọjị ikenga ya na mmadụ ama ata ya, su ya ata ya, ọ ya na ezumezu ya ata ya. Mana o nwere ndị ada majority ada ata ọjị ikenga, mana anyị nwa bụ ndị ezumere maka na anyị na-ehi agụ, anyị na-ata ọjị ikenga. Iwe ọjị ikenga onye ezumere bụ onye my village ga-esogote ya. Mana other villages majority we run away from eating ọjị ikenga, ọjị gbara ịtọ. You know why? Ihe eji akpọ ya ọjị ikenga bụ na ọ balansịrị in nature. Ị nwere ike na-ajụ m ka ịgbata na ọ balansịrị. Ọjị ikenga na-agba oke. Ịmana a na-asị na abadịcha egwu n'ọfịa ọgbụgba oke ọkwa eziokwu. Ọja ka o ji bụrụ ikenga, lions. So ọ na-awụ only male. It will interest you to know na ọjị na-enwe oke na nwunye. Yes, the lobes. Mana ọjị gbara ịnọ represent the 4 cardinal points. Represent ya afịa na anọ, ụbọchị na anọ. Ọjị agbara ịnọ represent the 4 cardinal points dịka nsikwu. Ọ bịara ọjị agbara ịnọ kịta, ọ contained 2 female and 2 male. Mana ọtụtụ ime na amara na ọjị na-enwe nwoke na nwunye. Yes, ọjị etu ọ dị as ọjị now, ịhụla ọjị now, ịma ama oke na nwunye. Yes, mana ịwa adịghị awa ifu oke ifu nwunye, ịya afụ oke ịya afụ nwunye, ịya afụ oke ịya afụ nwunye, and that follows. Ụtagachukwu ịghọtara ya. So ọjị ya efuru kịta nwere nnukwu. Enwere ọjị nọmba dị iche iche, enwere many lobes. Enwere ndị gbara ụba dịka ọjị gbara ise, ọjị gbara isii, ọjị gbara asaa, ọjị gbara asatọ, ọjị gbara ite naanị. Mmụọ karịrị mmadụ, and ihe niile nwere ihe a gụsịchara. And achị ịgba afọ ọjị, ọ bụrụ onye na-agba afọ ọjị, ọjị gbara ịnọ ka ọ ya eji, maka na ọjị gbara ịnọ balanced with 4 cardinal points and male and female. A ga-eji ọjị wee gbaa afa. Ndị nwere ihe dịka ọ natara chi, a gwara nke ụzọ esi agba afa dị ụzọ menu. Mana ọjị ya efuru
ọjị nwere ihe ọ na-akọwa. Ọjị awa ọjị a kịta ịbụrụ onye nwere the reading maka esi eme the reading, ị ga-eji ọjị amara ihe ụbọchị ya. Ị ga-eji ọjị mara ihe ụbọchị ya. Ị nwere ike ịwọcha ọjị mara ka ụbọchị a ga-adịrị gị. N'ụwa ụbọchị many years ago, mgbe anwa enwere m ebe m rụrụ, enwere m shop ebe m na-ele spiritual material. Na that shop ebe m na-ele spiritual material at that time, ebidogo m ọrụ mgbe anwa. So ihe ọ na-eme mpụta ụtụtụ eje m na n'ihu mmụọ jee waala ha ọjọọ ụtụtụ, wee gwa ha na chi efu, wee gwa ha na m na-achọ ije na shop mgbe ahụ. So mgbe aka na-ebido dịbịa obere obere mgbe ahụ. So na shop m aka na nwa ọjị a wee gwa m na mma adị vigilant that particular day, na o nwere ihe m ezu n'ụzọ, mana I should just mind my business. So after ka ọjị agwachara m that na anwa kwadokwa nsi anyway, mana si ya jụọ dị ọjị si ya ma ndụ m ọ dịkwa, si yes na ndụ m ọ dị, si ya ma mmejekwa n'udo nata n'udo, sị m na udo mmeji na n'udo. So no problem, kwadobe shop. That was around let's say after 7 in the morning. So mgbe m na-aga na shop, so wee fụ Eze-Ana wee gbafee. Anọ m na London, just Federal Road or Federal Road, but o nwere at the point m meruzi a divert ya m sizie shortcut wee pụta n'ebe my shop dị. Then ụzọ aka nsi bụrụ oge apụtago m na bus stop, na popular bus stop Federal Road, na-agbagotazi obere mfụ ka Eze-Ana gafere m. So taya Eze-Ana ofu taya gbara agba, taya azụ ya gbara agba. So mana ndị na-anya ya na-anya continue na-anya the motor like that. So n'ime obi m si anyway, na o nwere ike ọ bụrụ na ha na-eje na ofu another bus stop dị n'iru ebe e nwere vulcanizer. Ihe ahụ ihe bụ my intention, as in mgbe m fụ the motor, so keep on walking. Gbafezie m anwa mfụzie instead of ha nwa na onwe hazi ịgabazi bus stop, nwezie another diversion ha banyere bụ a track road. So that track road ha banyeziri bụ ọ bụrụ na mụ na onwe m na all that track road ka m mesikwa ka nwe nweta shortcut. So lụzie ebe ha nwa banyere track road a, lụzie na another junction dị na-eme that track road a, maka na ụzọ dị motor ebe ready, mana ọ bụrụ tide road. Ọ bụzie na ha nọzi ebe anwa. So mfụzie ka dị tinsi eto a wee dị. Then mlutezie ebe ndị a mfụzie na the same motor ka m fụ ka ha paakị, the same motor paakịrị. Then nwelu n'ezie na the motor wee fụ ndị ji, maka na that day nwe ka weda that day si wee dị ọ dị so bright, fụzie ka mmadụ na-agbata torch ya na beto sem anyway. So fụzie ka ebupụtalụ jack na-echenji moto, na-echenji taya. So oge njọ ka njọ ha kere ihe ọnụ nọzi ka nwaanyị ụnụ ji wee buzie moto bata na ime track road instead of ịnọ na main road wee change taya. Ozugbo anwa obi na-achọ ka njụ ha, because I want like kedu oge ha ga-esi hapụ main road bịa na ime street dịkwa lonely road self na-echenji taya. So my mind is saying I should keep going. Na ihe a gbasara m mụrụ ụtọ ọjọọ nwa mgbe ọ gwara m dat na anwa mụ achọrọ onwe m, I keep going, lukwazi emepe my shop. So mmechakwazie my shop anwa, mana mgbe m mechara mepezi shop ahụ basie moto ka njebe Ọnịcha mgbasie stories of ihe mere. So to cut the whole story, achọrọ m just ikwuzi the story like this. Mana ihe na-achọ ịkọwalụ gị bụ na ọ bụrụ na ọjị ahụ nwalụ n'ụtụtụ anwa na m eriri data ọjị anwa, ọjị agwago m na-enwere ihe m mezu n'ụzọ, but I should mind my business. So gaala onwe m ejọrọ m mgbe ahụ m gacha ka ezi ga moto ụnụ si oke ndị akere ihe na-emezi ebe ha sị m na ha taya moto ha mebiri, ha na-echenji taya. So ejọ ọchị njụwa ha further questions. Mmụọ m sị m gwa m gaba ebe m na-eje na ọ na-agbasara m ebe m na-eje. Yes. So but ihe m na-achịkọwa bụ na that the ọjị ya bụ ụzọ gwago m na m mezu ụdị ihe dị etu a n'ụzọ, but I should just mind my business and go. You understand? So that is the thing. Mana ihe m na-achịkọwara gị ebe a bụ na ọjị nwere spiritual powers because they attract the spirits. So mmụọ ọsọ ọjị
onye nchọrọ ịkọwala gị now. So onye Igbo na-awa ọjị na-awapụrụ ụmụ mmụọ ọjị because na ụmụ mmụọ appreciate ọjị a. O nwere ihe ga-abụ ọ bụrụ na ọ na-eme na ndụ gị ịghọtara ya sista ọjị a ka ị na-edi iji wee jee for appeasement ọjị ịfụrụ. O nwere ewu m anụ kọrọ m akụkọ. Ọ bụrụ na ị gere egwu m ị ga-afụ nwere mgbe nke ọdachi akụkọ. Ewu m anụ kọrọ m akụkọ mgbe m na Abuja. Nwa ya wee kọrọ ya ka o ji enye testimony ọ na-enye bụ na ya na di ya nwere problem for many months. Okwu na ụka nọkọtara n'ụpụta achọgbo ka edozie ya bụ okwu mana okwu a ekworo ndozi. O wee bụrụzie na ya na di megodo di ya kpọnata ya na vileji. Ọ gbara n'ilo odisi obere nwere ka o si kparịa di ya, nwere ka o si disi obee di ya na ụdị ọbụla, nwere nnọọ ihe ọ ya asị na ihe a bụ ihe ya mere di ya ji wee nọkọta kpọ ya asị. Mana ihe hapụta one day na di ya eburu ngwongwo ebunata na vileji omekwa obe na vileji achụbazie di ya kere ihe na-ese na sị na ya chọrọ nnụ akụkọ na ya adịghị anụzi buru moto ya nawa Abuja. Ya nọgido na 3 months bụrụ one day obi ya gbaje n'ọjị ya wee chọwa ọjị ọ mmadụ eji ọnụ go for 15 years. Then o wee were ọjị a wee jebe n'ebe e nyere nna ya ojekwu nna ya si ya nna ya ọ na o metụrụ ọnwụ n'obi na ya gbanwe ada gị nwaanyị na di ya bunatara ya ngwongwo sị na ya dị amịsị na ya gbara n'iro na onwe ebe ya si mejọ dị ma nọkọta jọs ya asị na ọjị a ka eji wee gọchaa ọjị a wee dewe ọjị a n'ili nna ya. O wee ka o sikọrọ m aka wee dewe ọjị a n'ili nna ya wee nakpụzi ụlọ n'abalị ya that day wee fụtie nna ya nwụrụ anwụ ka nna ya bịakwutere na nlọ na ya fụrụ nna ya mana na ya panikụrụ ya nna ya wee jide ya aka si ya ada m jide ya aka na nla anwa. So ebe ọ na ya fụtaziri onwe ya na nla anwa wụtiri nna ya bụsi na be die na ngwurube die. And mgbe ya nụchara di ya anwa mesịa nna di ya nwụọ under na 15 years ya of that marriage na nna di ya anọ kwụsị ndụ mana nla anwa ya mana mpa ya gwa anwa anọ kwụsị ndụ ya fụzie mpa ya nyewa na onwe ya na mpa ya wee disappear ya fụzie onwe ha na mmago ka nlọ si eme na compound be die. Nna ya tazie bata na gate be di ya anwa kpọọ nna di ya afọ ọ na-ada akpọbụ ya mbụ maasị ya dịkwazi na mmegozi ya na ọ na-edere ihe na-eme na nlọ anwa fụkwazie nna di ya ka nna di ya si n'ụlọ na-apụta na nlọ anwa ya na nna ya wee bịa mitie nna ya wee na-agwa nna di ya n'ụbọchị nwa gị bịara ịbịa na nwa ya nwa adị ya nwaanyị a n'ọgụ nwa bụ nna di ya ka e gbere nwa n'aka nya kwe ka ụlọ this family ka ọ baa nwa ya nwaanyị a nọ ihe a ka nna ya gwachasịrị nna di ya nwaanyị teta o wee nwụ nọ na nlọ. Ọ sị na oruru ọsị 3 weeks ya ji lọchaa nla ya anọkwa biya na be nna ya nwere oge moto so ọ bụrụ na ọ dị ọkwa na di ya esikwa ugwu Awụsa megịnị si ike si ya nwaanyị ya bute ngwongwo ka ha na n'ọkwa eto aka dị adị esi wee megịnị wee dozie mana okwu na ụka ha chọkọtagoro si esi ka edozie nwanne ya nwoke na-akpọ na di ya ka edozie. Ọ sị na ya dịrị interested ọ bụrụ ọjị. So ọ bụrụ na ị na-ele na ọjị ma na ịghọtara how things work ọjị ịfụrụ nwere ike ihe a iwu a na-ada n'ezinụlọ bụ ụnụ mere ụnụ ji wee nọrọ n'ọnọdụ ejeje ana nwere ike onwe mmụọ na-ewe iwe. O nwere ike onwe ọbụgoro nwaada emewuru emewu ma ọ bụ nwaanyị bịara ije di. O nwere ike ọdịnarị ọjị a you can use this ọjị to appease the spirit and kwezie ya nkwa na ọ bụrụ na udo obi dị na ị ga-eme gịnị na ụnụ ga-aga mee the needful. Ọjị don't overlook ọjị ọ dị very very important. Nwere onye ya bịa n'ihu mmụọ gbara aka adịghị eje n'ihu mmụọ gbara aka ihe ejiri dị ọjị very important. Maka na ọ bụgoro na ijiri ego iji egburu mmụọ anụ na ị nwere ike iji ọjị bịa n'ihu mmụọ kpee ekpere awa ọjị ịmara nke a wee do nke a bụ nzu sọrị ihe a bụ nzu ị na-akpụ nzu ogbu ụlọ na mmiri ka esi eweta ya white clay. O nwere special clay eji eme ọ bụrụ na mmiri niile fe ya afịa. O nwere mmiri nwere ụlọ a nwere nke a na-akọpụta ya ọ dị in block. Yes, when ga-ewuzi nke market this one is produced for market selling. Yes, ụdị anwụ na-akọpụtara ya mgbe anwụ ọka dị mmiri ọka dị soft then ha eme oduo ya n'ụdị a o wee nwee ike lee ya n'ahịa.
So ọ bụrụ iwu na ọ bụrụ etu a ka ọ na-adị from heaven ma from water no ọ na-adị ụlọ all clear ihe abụ work of human hand. Ọ nwere nke ị ga-afụ ka a na-akpọ ya nzu nwoke so ka ahịa si wee dị smooth, mana nke bụ nzu nwaanyị bụ ọ bụrụ na eweta nzu a kịta ihe design ya ka kwụọ ya something na ụmụ nwaanyị like cabin ihe ka chọọ ya mma ifuzie ndị a chọrọ mma ọ ya adị smaller than this nke anwa a na-akpọ nzu nwaanyị because e design ya ka ọ dị beautiful etu ụmụ nwaanyị si like ọ dị beautiful, mana nke a nwoke ịfọ na ọ dị very simple. Mana ijekwa n'ebe a na-ele spiritual materials ị ga-afụkwa ndị na-ele the bulk one that is nke egwupụtara n'ala ọ dị etu anwa ọ dị larger than this, no design nwere aka ọbụla fọm na anything etu onye chikwupụta ya na ka esi lie a na-akpọ nke a nzu ndị ichie etu esi akpọ nke a nzu nwoke. O nwere nke ọ na-afọ na-enwe line n'ahụ ya a na-akpọ nzu nwaanyị, mana nzu bụ nzu anyway. Ma nke a na-akpọ nzu ndị ichie bụ nke egwupụtara nwere ọrụ formulate na formulate just etu esi gwupụta ya ka esi wee dị enlarge buo ibu n'ogbe kpọọ ya nzu ndị ichie. Ụfọdụ ụlọ n'ime ụlọ ndị eriri eri ife onye na-atụ nzu esi na ọbụla ọ dị diabolic ịmara ihe ma eriri ya eri maka na ịmarọ nzu enwere ihe dịka diabolic anything dị na ya. Nzu bụ ihe ọma, nzu bụ purity, nzu bụ ihe eji agọzi mmadụ. Ya ka ndị Igbo ji tụọ inu na aka malụ nzu aka ọbụla metụrụ nzu cannot touch ihe ọjọọ, na ihe ọma ga na-eso aka ọbụla metụrụ nzu na aka malụ nzu ama ama nwunye wu black ya ndị chọọ ka nkụzi ọdịnala ahụ ka ị na-agụta ya ọfụma. So nzu bụ ezigbota ihe ọma, nzu bụ purity. Ọnya batara na ọdịnala Igbo nzu ka anyị ji agọzi mmadụ n'ọdịnala Igbo. Nzu example na mmadụ kutere nwatakịrị na temple maka ngozi ma nwatakịrị a ga-eme a na-eme dedication n'ọdịnala ihe ị ga-eme iwere nzu ka ihe wete n'ihu ịghọtara ya na-egedege ihu ebe a star na-adị egedege ihu mara ka ị ga-etinye yes ite ya nzu na-egedege iru ihu ọma ya akpụ ya n'ihu ite ya n'ọba aka ya na aka ya agatara ihe ọma ihe ọ bụla o tinyere aka ihe ọma ga na-eso ya. The work of his hands or her hands will be blessed. Ihe ọma ga-eso ya tee nzu na aka ọ nwere ego nnọọ amụfụrụ ebe a na-eme dedication n'ọdịnala ọ ihe eji agọzi ọ bụ ọgọsọ nwata ejikwa ya agọzi ụmụ okenye tee ya nzu n'ọba aka ya ịghọtara ya na aka ya ga na-asụta ihe ọma. Ewere nke ọzọ obere nzu metụ ya n'ụkwụ na ụkwụ ya ga-asụta ihe ọma na ọkpụ aka nye na ụkwụ aka ya eji nzu ekwubi okwu. So mgbe ọ bụla ije n'ihu mmụọ ịtụ ọrụ nzu mmụọ nzu ị na-atụrụ ya nzu mgbe niile enye nzu mmụọ ihe ọma onye chigha ihe ọma ebutọ. Mana ọ maka na eriri ga-eri ifu ha na onye nzu ọ bụrụ diabolic maka na ịgbara ọkụ na nzu abụ na mmiri ka esi just wota ya nwere idea. Mana tanga ọ na-ịmadụgo taa o sita dị mma ọ dịbara gboo na-ama nzu nwanne na-ama nzu ọ bụrụ na ị na-atụ nzu ị na-edeclare purity ị na-edeclare ihe ọma goodies and ihe ọma ga-eso gị because you are using nzu a iji ekwupi okwu etu mmiri si wee bụrụ na mmiri adịghị enwe na agwaghị na mmiri ha bụ gift of water all gift ndị mmiri nyere mmadụ. Yes, so ị nwere nzu a mgbe iji nzu a n'aka na-eme declarations ọ ga-enwe ihe ọma iji n'aka dị purity dịka chi si kee because ihe a bụ natural thing ọ bụrụ mmadụ ọ dụrọ mmadụ. In fact nzu a ka dị more powerful than even favor powder ị nwere ike igota na ebe ọbụla because nzu wụ favor. Eneta ọbụla a na-ekwu ihe favor anyị ekwughị okwu nzu maka na agụgụ nga etu ndị Igbo si atụ ilu so na aka malụ nzu ama ama unu no ancient thing from time immemorial. So nzu ọ dị very important. Nke a ga na-akpọ edo edo abụ ka o doolu gị eji ekwubi okwu maka na ihe chọọ ọbụla Chukwu kere eke bụ ihe eji ekwubi okwu nwere power therein. So ịrụ na-ekwu okwu edo ọ natural thing eji ekwubi okwu maka ọdịmma nke mmadụ asị nekwa edo ka o doolu gị
Guys, let everything be calm. Let everything be normal. Even if there is a kind of let it be calm. So, na secret things you need. You can use on their daily spiritual devotion. Ihe gasị gị na-eji ụmụ ihe ndị a bụ ihe ị ga-eji na-ekwu maka na ihe kwuru ihe akwụdebe mgbe iji those secret things weta ha nso ka ị were ekwubi okwu you already attracted the mmụọ ọma. So those mmụọ ahụ ndị na-eweta ihe ọma once they see you with these good things, yes, you attract them because ọ maka na ịmụrụ na-enwere three laws. Enwere laws of attraction, enwere laws of attraction, enwere laws of homogeneous species. So ụbọchị m na-akụwara gbasara laws ịfụ ihe etu laws si wee dị. Yes, ihe a na-anọkọta mee enwere ma law of karma, law of homogeneous species, laws of attractions, law of sowing and reaping. Any have natural laws, but that's why in life I want to know how to make use of these sacred things. Then try your best to tap the spiritual blessings. Then that these sacred things are just presented to you. All called the matter case you use in India, matter case you G and Kupio, or Makudobi, Yemendori. Then when you handle the poor libation, you will keep you hot. Hot won't walk. Hot evaporates. Originally, Abuja was almost fake chemical concussions. Originally, hot is all SCVS that are from wine. Yes, that is ungo, gumbo, or from that's white wine. Our when we wanted it. About 18 years. Now we process on our undergo. It's another process. A year, mana a purifier. Don't want to so the more purified end products now drop on your hot. Evaporates. Yes. I don't know what's in Canada. Using my million my accuracy. I'm not sure what you told is not as well. Here, Japan more hot to bone. In any how kick away the hat. When I know have a pleasure, can up walk. I gave you something like when I go more. Okay. Man, I will by nature a polybation with hot. Man, in when a beer. Yes, more when a hot one other on Sunday. You can use water. The only thing is that the water does not connect as fast as hot because hot evaporates. So therefore it attracts so quick. Yes. Yeah. Evaporates. So it attracts so quick the powers. But water is attracts so slow. But once you connect, it remains connected. Because water doesn't evaporate like hot. Unless if water can only evaporate if it's under the heat of sun. So one na-atụ nzu, na-atụ edo, na-awa ọjị, na-atụ nkwụ. Ọ bụzie na ị nwere ego nkwụ nkwa ike use for water to pour libation. Maka na mmiri bụ ndụ. And echefuna na ihe ị na-ekwu n'ọnụ ka mmụọ na-anụ. Mgbe ị na-apụ that libation, ọ bụrụ na mmiri ka ị na-use. Ị na-ekwu okwu maka na eji something that is life. Ị na-enye ha ihe bụ ndụ, mmiri, ha nye gị ndụ. So nwere any excuse, nzu ihe na-afụ, nzu 100 naira ma nzu 200 naira. You can't even exhaust it in 1 year. Ma ọ bụrụ na ọjọọ so nke ị na-atụ atụ. Ọ bụrụ ọdịrọ expensive ka ọ bụ edo. Edo 100 naira will go a long way. So what I need reason or highest is 200 naira. What I need is gas na onye ahụ ihe ji gị ibido ya morning devotion. Ị na-ediri na-enwe devotion. Time iji akpọpụ ụmụ mmụọ, ka gị na ụmụ mmụọ wee nọ. Nwanne bido tụba nzu, bido tụba edo.
bido ya devotion, bido na-eme ọjị, bido na-eme ọjị. Ọ dị very important. Bido ị na-eme ọjị, ọ dị very important. So ihe na-achịkọwara gị, we using all these sacred things helps to attract you, attract those entities of powers to you. Very important. Bido mebe ya. Ị na-eme ọ maka ọdịmma nke gị. Ị na-eme ya ọkụ wee gasịrị gị. Ị na-eme ya ọgwụ ruo obi wee dịrị gị. So maka ụnụ nwa na-abụ ndị na-abụ ụnụ fụ nzu, ụnụ fụ edo, ụnụ fụ ọjị, ọ na-asị God forbid ndị eriri eri. Biko ụnụ emezina ya. Ihe ndị a bụ sacred things ị ga-enwe ike ịnweta. Enwere ike ọ bụrụ edo si n'osisi akwara akwụ maọbụ nzu si na mmiri. Kedu ihe ụnụ na-akụ ndị a ma those things? Ọnụ maka na ị ghọtara. Yes, I understand. Ị marọ. Ka nkwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi taa, maọbụ nkụzi ọbụla na-agbagwoju gị anya n'ọdịnala Igbo, ị chọrọ ịma maka ya, feel free isendịrị m meseji ihe ị chọrọ ka akụzie. Nwere ike sendịara anyị, ọ bụrụ ihe a ga-eteki through question and answer, no problem, we teach it for you. Because our intention bụ ka ndị mmadụ mara ihe gbasara Igbo spirituality. Na Igbo spirituality adịrị evil. Onye dị evil dịrị onwe ya evil by nature. Ọ bụrụ Igbo spirituality siri onye adị evil. So ụnụ emezina ọ bụrụ na onwe onye mere ihe ọjọọ ebo ya ọdịnala Igbo. Ọdịnala Igbo dị nsọ. Ihe eji eme ọdịnala Igbo dị nsọ. Hapụzie na ndị mmadụ nwere ike onye ahụ eje tinye aka n'ime ihe ọjọọ, bụrụzie a ritualist. A ritualist dị iche na onye ọdịnala, onye marakwa ya mara. Ọ bụrụ onye ọbụla je na-eworo na-eje egbu mmadụ wee sị na ọ na-eje agwọ ọgwụ, ihe abụ ritualist, ihe abụrụ onye ọdịnala. Eri ọdịnala Igbo na-asọ nsọ ịkwafu ọbara ma you not soil your hands. So mana ndị mmadụ na-abịa categorize ya, abụ na mmadụ gburu mmadụ ma ọ na-enwere ritualist, asịzie n'onye ọdịnala. Ọ bụrụ onye ọdịnala, ezigbo onye ọdịnala, mana ọ bụ alụ mmadụ ije tinye aka n'ịkwafu ọbara mmadụ. Ka nkwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a, ọ bụ na ịchọ ka agbara gị afa mmiri, send alụ meseji na WhatsApp 0813 8243 871. I repeat, 0813 8243 871. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwuo m okwu ngosi n'isi ndị niile sonyela anyị n'oge awa nke eziokwu, ndị children of the temple na ndị friends of the temple, ya nakwazi ndị niile na-esonyere anyị na-aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Ọktoba, ya nakwazi ndị ihe anyị na-eme na-amasị. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, asị nka ngozi na favor mbunye elu na ịpụta ihe lute ụnụ. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazie, ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. Daalụ.